Adima Igbo Chineke kalamacho ezimma puliche Igbo disabeji na kaneba hinu bwa ni na-enweta onwe gota kapsa na bata kpọmkwem n'oge ihe omume anyị chi ba n'ọzọ bụ nke na-abịara gị kpọmkwem na Chinosoba na nso nkwa nakwa official Nsokwa TV na YouTube nakwa na nso nkwa Chiwo na TikTok. Tata was Saturday abalị 21 nke ọnwa abụọ afọ 2026 ma bụrụ kpọmkwem ụbọchị ahịa eke ahịa eke. Ọ dị mma na mbụ ka m kelegodi eze Igwe Ambassador Dr. Lawrence Okolio Chikezie Agubizu Igwe ndị Ezemolo na kansụl Eziagụ nke steeti Enugu asị m ekele onye eze mekele Igwe ịgbalịala Igwe ị ga-adịo ekele onye eze na ekele onye Igwe ugboro anọ. Ihe ewu odere ndị eze ọdịnala anyị chọrọ n'ala Igbo. Ịhụ traditional ruler bụrụkwanụ traditional ruler. Amụọ nwoke si ya bụrụ nwoke. Ọ bụrụ amụọ nwoke ọ na-eme ka nwaanyị. Ị na-atụ nwoke ibe gị ụjọ. Si odiri igwe anụ a ka ndị Igbo chọrọ. Odiri igwe a ka ndị Igbo chọrọ. Ahụgo m one or two persons na condemn ihe Igwe kwuru. Na Igwe nọ n'ihu Tinubu onye isi ala Nigeria gwa ya hoo ha na ndị Igbo na-ahụta Sunday Igbo unu tọhapụrụ ọwụrụ free man ka counterpart Nnamdi Kanu onye na-eme ife Nnamdi Kanu na-eme na-achọ nwere onwe ndị befanụ amami na-agọta mana taa Sunday Igbo du free agagharị ebe sọrọ ya ni oni nke ife a na-achọzi ichikwuye one chief or the other na ani Yoruba mana onye ahụ na-eme ihe Sunday Igbo na-eme nọ na Sokoto n'ụlọ mkpọrọ Sokoto mana anyị na-ekwu na anyị chọrọ unity in diversity. Anyị na-ekwu na anyị bụ one Nigeria, anyị abụrụ one Nigeria. Amami na-agọta ebe anyị na-eje. Anyị abụrụ one Nigeria is a lie we keep telling ourselves. Even Tinubu many years ago, see they believe in one Nigeria. On a print now, on a newspaper now. Even now, I so the truth, none ime Igwe Chikezie Igwe ndị Ezemolo na Eziagụ gwara Tinubu ya tọhapụ Nnamdi Kanu. Ọ bụrụ na ọrụ ahụ ịtọhapụ Nnamdi Kanu ha pakeji kwa eye bulaya Kenya ma bulaya United Kingdom. It's a simple request. I forgot Tinubu nọ na-achị ọchị na-akụkwa aka n'elu. Nke bụrụ na onwebe onye gwara ya eziokwu a. The man gwara ya eziokwu ahụ nwere otu oshi package dị eziokwu gwa ya ahụ. Straight forward without mincing words. Okwuo ya gbuo ya kpọm. Amaghị m na-aghọta ebe m na-eje. So and I believe na Tinubu bụrụ onye nwere conscience. Si na ya bụ onye believe in democracy. Ọ ya egete that man ntị. Ọ ya ajụ ajụjụ. So I want to commend and salute our Igwe. Here wu the only Igwe gwagodiri Tinubu nke bụ eziokwu na ụfọdụ na-ekwu ya na paper mana I don't think go a traditional ruler from the southeast. As in one-on-one, why Tinubu face to face, or to this man who should package here, why and they lay the man of Gorakuko. Get through the biography of the man, Egamana the man or Obagote. And only Bobona condemn that man. Only Bobona condemn that man. See name minimum wage require about minimum dibo. Come repeat here. Only Bobona condemn ihe Igwe hukuru. Si na mmiri nwa ejiri kpụọ ya ọ bụrụ mmiri nwa ejigbo nwa afọ Igbo amụshiri ike kwuru bụrụ ịghọtaga na afọ ya afọ because Africa one or two persons one nke na-akpụ ya nze na-akpụ onwe ya nze ọ dịka onye Anambra bụ ya na-akọgheri na Facebook na FCC keshi Imo State na-ekwu inyo na-akọgheri onye ọbụla kwuru okwu tọhapụ Nnamdi Kanu aghọla IPOB onye ọbụla kwuru okwu hapụrụ Nnamdi Kanu ọghọla onye IPOB. That is the mentality ndị dịka Udele ozu Udele anụ m na ọ baala amị na ọ na-eyizi vest ndị amị na osozi ndị amị agbakatakataka n'ọsọ mee afọnụ FCC
na condemn onye ọbụla kwuru okwu tọhapụ Nnamdi Kanu. Nnamdi Kanu, if we say we believe in one Nigeria, a ga-eme onye ka esi ime ibie. A ga-eme onye ka esi ime ibie. Ebe nwere ike ịtọhapụ Sunday Igboho na-achọ nwere onwe ala Yoruba. Then gịnị jize nkịta ọnwụ n'ebe Nnamdi Kanu nọ? Ọhịa anyị na-ekwu okwu ya. Ọhịa anyị na-ekwu okwu ya. Nobody can stop the call for the release of Nnamdi Kanu. Nobody can stop it. Nobody can stop it. Igwe ekwugie, many people ekwugie. Obulo so ta ka ekwuwerie. Because the problem I want get today o Malami. Oburu na Malami respect to onwe respect ya nne na nne ya. Talk upon Nnamdi Kanu when two competent courts of jurisdiction has said release this man okona. Oburu na Malami merie anya ka he no na this rubbish I no n'ime today. Ihe na agwago beziokwu. O ma ihe na ahụ na ala Igbo wi insecurity o ma gba biele. But Malami Attorney General of the Federation today is enjoying the same cell Nnamdi Kanu no na DSS. Oh yes. Nnamdi Kanu no for only a cell na DSS. Malami is there now. Kambe she no lie. Kambe she no na cho again. On na DSS office now. Eba ho se Nnamdi Kanu noro. That is where he is now. Oh to a bed. Mgbe na emegbu mmadụ. Chee na inwe ụwa bụ nke Chukwu. Chefuo na onye kerele igwe na ala bụ Chukwu okike abịa mma. No ya na-eme ụwa otu o shiri sọ ya, and he has a plan in everything he does. All Chukwu ka ọ bụ. So where is Malami today? Otu aka ọ ga-adịkwa ndị niile bụ ndị na-agba ụkwụ nye ikpe ziri ezi. Isi na ikpe ziri ezi adịrọ mma, one day ị ga-eni die, it will not come. Isi na eziokwu adịrọ gị mma, one day ị ga-eni die, it will not come. That is the law of karma. That is the law of boomerang. That is the natural law of nemesis. So nda niile na-agba ụkwụ tọhapụ Nnamdi Kanu gị na-abamba, tọhapụ Nnamdi Kanu gị na-ezuzu, tọhapụ Nnamdi Kanu gị na-amali elu, na-eme ka eroga with this, eroga with these people, you know, against your people. One day your time shall come like the time of Malami. In the days of Malami, anyị ga-agụrụ gị dịka akwụkwọ nsọ. Secondly, ihe ọzọ m chọrọ ikwu maka Asari Dokubo mgbe ọbụla ọchị trend oyuzo ndị Igbo trend ya. Asari chi trend oyuzo ndị Igbo trend ya. Achọrọ ichọkwa anụ ka Twitter kpọrọ ọkụ na ihe o kwuru. Ọ ndị Igbo ka ọ ga-eyuz. Ọ chọ ka Facebook kpọrọ ọkụ. Ọ ndị Igbo ka ole otu ndị kedụ ndị gburu ndị ahụ side na ihe ndo igburu itakọ ndị gịnị gburu ka asị na onye Fulani onye Hausa na-agba machine gburu mmadụ dị ya. Then ndị youth ebe ahụ apụta bawa mba ofeliwe elu iwe ewuwe onye ọwụla ha asizie ndị Fulani laa ndị North laa. Ọ ya ka Asari Dokubo pụtaziri na ndị Igbo. Asari Dokubo pụtaziri na ndị Igbo na-akọsụ problem na Rivers. Gịnị gbasadịrị anyị? Ikwere sị na ha abụghị Igbo. Eche sị na ha abụghị Igbo. Kedu Nwike na ụmụnne sị na ha abụghị Igbo. So olezi ihe gbasara Asari Dokubo ji siwe na eche ikwere gịnị bụ ndị bụcha ndị Igbo. Wetin concern ndị Igbo? Ole ihe gbasara anyị na Rivers State. Ọkwa ha sị na ha abụghị ndị Igbo. So nọrọ n'onwe unu na stay make una day make we day our day. But anything emere Asari Dokubo ebupụta ndị Igbo. Anything emere Asari Dokubo ebupụta otu nne ya si save Biafra. Otu nne ya look at cowards, betrayers, sabos. Yeah? Ekwu okwu ya Biafra Asari Dokubo apụtakwu okwu Biafra. Yeah? Ekwu okwu Biafra Asari Dokubo apụtakwu okwu Biafra. Ya kwugide na ya onye Igbo, ya kwuge na ya onye Igbo, ya kọgide ke ya kọrọ jebe akụ inyo. As old as that man is. Ananụ m na onye eze, lenodiri ndị a na-enye eze na Rivers State. Lenodiri ndị a na-enye eze, deke ewucha na eze ịkwa. Traditional ruler, Asari Dokubo. You know? So ịmara Asari si ewepụ ọdụ n'ihe gbasara ndị Igbo, anyị achọghị ya, we don't need him. Ya pụshie na tụpụrụ anyị ọnụ, anyị achọghị ntụpụ ọnụ ya. No be by force to tụpụrụ anyị ọnụ. Ndị Igbo enidi Asari Dokubo si tụpụ ọnụ. Ya nọrọ onwe ya ka anyị nọrọ onwe anyị, make him day in day, make we day our day. He has caused a lot of problem in ala Igbo. O send the land bubaga, ha bịa gbusha ndị mmadụ na Imo State. O send the land whatever, ha bịa land mmadụ n'iyi na Southeast. Let him day his day. I don't blame him, I blame the governors of ala Igbo, ndị usurie. I blame the governors of ala Igbo, ndị usurie, to kill their people. And then blame, I don't even blame that Anompama, Udele.
I don't even blame them. I blame the people using them. Let us ponder over them. I remember I pick up and be home. My chiba knows of Yaraga Punkurachi of Sobonosu, Chibrim. No dioga is cause of Mega with the Abba in Kahoroya. Tuturumba, Kachim Nefegani, Goshbala Menokobachaka, Jibola in Ile, Siriri, Werere.